Na ụmụnne, daalụnụ. Unu n'anya, unu ga-afụ edemede anyị dị. Ọ bụ matchmaker. Chukwu kwulie n'akwụkwọ nsọ na Genesis 2:24 si ka anyị gaa nụọ di na nwunye, baa ụba, mụọ ụmụ. Ọ bụ na di na nwunye ka esi eme ya. Unu n'anya, unu ga-afụ. Jisi na ike ka unu nụọ nwanne anyị nwaanyị. O nwere agwa dị mma, o nwere obi umeala, ọ bụkwa obedient. Kedu obedient boys? Bịanụ nụọ obedient ladies. Unu ama regret ya. Daalụnụ. Anyị unu afụlia na edemede nwanne anyị nwaanyị dị n'afịa? Unu fụlia? Deborah, 38 years old, ọ bụkwa graduate. Wow, ọkwa graduate a na-achọ achọ. Kedu ụmụ nwoke, ụmụ nwoke na-achọ graduate? Ọkwa graduate a na-achọ achọ. Ọ dị open na-ekwu ya. Ọ sịkwu na ọ bụ AS ifugie, so ibulu AA bịaba. Ọ dị dark in complexion, ebony black. Ọ bụrụ ndị a na-eji ude mebicha onwe fa, merụcha onwe fa arụ. Ọkwa ifuru onye ọbụla na-ete ude, kwụsịkwa ya. Ọ dịrọ mma, ọ dịrọ mma. O sokwe na fake life. Mana nwanne anyị nwaanyị a, ifulia ka obi fake life? Mba. Onye debela onwe ya ebony black. Ọ na-achọ nwoke dị afọ one 40 to 45 ka ọ bụrụ nke ya. Kedu onye bụ ọkpụkpụ ngụ ya? Bịa bịa debe na edemede a. Ndewo. Chai, unu fụ ihe o kwuche n'edemede ahụ? Ọ dị 38 years old. Ya bụ ịdị njikere. Ọ bụkwa sọ ndị dị njikere ka anyị chọrọ. Anyị achọkwa ndị playboys. Ịnụ ọnya, ihe enwe aṅụrị. Ka esi eme ya bụ kpọọ ọnya n'ekwentị. Ịkpọ ọnya n'ekwentị, unu kparịta ụbụbọ. Unu kparịtacha ụbụbọ, unu jee ebe dị cool, unu jee kọwaa onwe unu. Unu kọwacha onwe unu, unu mụọ onwe unu. So ọnwa 3, unu nụọ di na nwaanyị. O nwere ihe unu na-amụpụta. Ọ bụ Chukwu ka di na nwaanyị dị n'aka, sọsọ Chukwu. So ije n'ebe ka ị na-echetachi ị nere enye anya, like anya, gaa n'iru, gaa n'iru ozugbo ozugbo. Ọkwa unu fụlụ akụkọ nkọ n'ụtụtụ a? N'ụtụtụ a, ịdị na na-arọ ka ịrọtachacha ihe dị mma. Ịdị na na-arọ ka ịrọtachacha, maka na ọ bụrụ sọ gị nwe ụwa. Ịfụkwara na onye nwe brighter future. Gaba gaba. Chineke gọzie ọnọdụ unu. Chineke ga-agọzikwa gị, maka na Chukwu si na onye chọtara nwunye chọtara ezigbo ihe. Ị ya anatakwa ngọzi si n'aka Chineke. Ngwa, ka emesịa.